Ogazumuri. Ozumezu Enugu Agidi nọ n'ọgbọ. The prince is here. Apakata bara. The man of God, the peacemaker of Enugu Agidi. What can I say? Oh, come on. The prominent man of Enugu Agidi Numuri. Ogazumuri no way. What can I say? What can I do? Ogazamaka Virginia. The chairman of the Buga for you. Yes, sir. Oh, come on. Your best now walk. Oh, come on. Boy,
If I want to man, what one, what two. Oh, you're so weird. Nwoke nwere ibobo ụtọ nwa mmadụ ụtọ ọgọme abangase alụkwa dey well on one leg. Iru avolo. Oh, boy. Oh, God. Okay. On is a logo. Oh, Royal Boys. Royal Boys, dear. Yade, Obato to Lugo. Oh, come. Obato to Lugo, and you get no moon. I can have moon. Dalono. Ono Mofma. Arizun. Oh, God, the Macan and Menuagade. I am a god of my Agade. On is a logo. To Mavane. On the way that he was to Mava. Oh, God. Oh, the Abunana. What you know, one name of one. Macanema and Natolari go to have a natural cooperation if I'm a Marana.
nwoke na-asọrịrịrị nwoke bụ ụtọ mmanụ nwoke dị mma ọ na-aga onye ọma gbuo agụ a na-ekili onye ọma na-ekili agụ o gburu ọ ka ọ ma apakọta ọja ekene nri the pastor ezumezu ekene nri ọ na-aga onye ọma gbuo agụ a na-ekili agụ a na-ekili onye ọma ije daalụ abet oyibo a na-agba nnekwu mmọnwụ ha na-anakwa ọgazi ụmụ nri n'onwe ya nwoke malụ mma nwoke na-asọrịrịrị ọgọdụ apakata abara ha nwoke na-asọrịrịrị my pastor ọ na-aga onye ọma gbuo agụ a na-ekili onye ọma a na-ekili agụ ogwu my pastor apakata abara ha ekene m